Ǹdeèwonù onye ọbụla. Abụ m onye nduzi Obiamaka. Ihe e nwere taa bụ nghọta Igbo. Ihe e nwere iwetara unu na nghọta Igbo taa bụ ihe gbasatara ọmụ. Ọmụ bụ abụba igu nkwụ nke mepụtagoro emepụta. A bịa n'ala Igbo, e nwere ọtụtụ ihe e ji ọmụ emegasị dịka ike ngwugwu, ịkpagasị ihe dị iche iche dịka akụpe, nkata na ihe ndị ọzọgasị ejigasị ọmụ akpa ma ute. A bịakwa n'ala Igbo, ọmụ na-egosigasị ihe ịrịba ama dị iche iche ma ihe obi aṅụrị ma ihe nsogbu dịgasị iche iche. Ihe obi aṅụrị ọmụ na-egosigasị bụ ọ bụrụ na nwaanyị amụọ nwa, a na-eji ọmụ kerụgasịa n'ụlọ ebe nwaanyị mụrụ nwa ka a wee marụ na ihe obi aṅụrị mere ebe ahụ. Ọ bụkwanụ na a na-agba egwu obi ụtọ dịka egwu abịa, a na-ewere ọmụ gbanyechaa n'ukwu ndị na-agba ya bụ egwu abịa ka ha wee gosi na ya bụ egwu bụ egwu obi ụtọ. Ọ bụrụkwanụ na mmadụ gbaa ihe dịka ala, a na-eji ọmụ gosi okele ala. Ọmụ na-egosikwa na udo dị n'etiti mmadụ. Ihe ọzọkwa ihe mwute ọmụ na-egosikwa bụkwa ihe ndị a. Ọ bụrụ na e buru ozu na-aga, a na-eji ọmụ manye na moto bu ozu ka e wee gosi na ọ bụ ozu ka ya bụ moto bu. Ọ bụrụ na esemokwu dị n'etiti mmadụ naabọ, a na-eji ọmụ gosi na mmadụ naabọ a na esemokwu dị n'etiti ha. Ọ bụkwanụ na o nwere ala ebe a na-azọ azọ, ana dị n'okwu, a na-eji ọmụ gbaruge na ya bụ ala ka e wee gosi na esemokwu dị n'ala ahụ. Ọ bụrụkwanụ na nsogbu dị n'ihe dịka n'obodo n'obodo na agha daa, a na-ejikwa ọmụ manyechaa n'ukwu ndị na-eje ya bụ agha, manyekwa n'ukwu ha manyekwa na n'egbe ha ji eje agha gosi na ọ bụ nsogbu bụ ihe dịnụ. Ọmụ na-egosikwa na ihe egwu dị n'ebe dị otu a dịka ịgwa mmadụ kpachapụ anya gị na ihe dị egwu dị ebe dị otu a. Ka ọ dị oge ọzọ na nghọta Igbo. Ka emesịanụ.